nwanne m nwoke ya dịrị ma Dennis ya dịrị ma nwanne ndo dịrị nwanne m nwoke Dennis ya dịrị ma aletifkwala m anya hụ good day ọmụ zuru ike God ya dịrị ma nna chi gọzie gị ụmụnne. Yes, ọhaneze bụ eze ndị ewode nwanne unu nwoke abịala ọzọ taa asị m ụbọchị mara unu mma kpọmkwem nwanne unu nwoke chifu eziokwu ndụ nke mbụ n'ụwa niile dum arụla m ntị mbụ ọzọ taa asị m na ụmụnna anyị daa ntị biko hụra nwanne m nwoke Celestine ọlaọcha ọlaọcha nna m ekpikere gị ọlaedo nna ya metiri gị ọlaedo nwanne n'ihi ọlaọcha na ọlaedo leje so aga asị m ya dịrị gị mma nna chim gọziere m gị sele nwanne ya dịrị gị mma nna ahụkwala m Okechukwu chasị ya dịrị gị mma nna chim gọziere m unu anyị adala tim ọzọ taa chifu eziokwu ndụ nke mbụ n'ụwa niile basi ahụra m gị nna chim gọziere m unu ụmụ Igbo ahụra m oke nwanne m Franklin echefukwe gị asị m Chineke dịrị gọziere m gị nna Franklin osi taa dị mma nna ọma ikpele taa aka chawadala nwanne aka chawadala nwanne adara m tim na uhuruchi a maọbụ n'ụtụtụ a maọbụ n'ehihie a ruo n'ebe ọbụla ị nọ ese ka m bata unu amara na sị ọ fọrọ otu
otu eji nkata echefukwa m ime ka unu mara na nwanne unu nwoke onye Mbaise, nwafọ Mbaise amụsiri ike nwafọ Mbaise wụda nchịkị bụ na mara na sị Mbaise nwoke mba ọ wụ ebe m shi na anụ na ya ọ nwanne unu nwoke Chief Eziokwu Ndụ nke mbụ adara m timtas menụnụ dante n'ihi ahụ ama anaghị akpụgharị ya na kọrọ nna ya nwafọ Igbo amụsiri ike live pap na mma m gbụcha ndị Igbo echefukwe m Isioma Grace nwanne m nwaanyị Isioma Grace ya dịrị gị mma nna ama m isi gị dị heavy isi gị dị ụtọ ga-ekwekwe m zachakwa ahụ a akwotu nwoke ọwa asampete and ikwu ya n'ụgbọ egbukwela oge kpakwa agwa ọma nna ị gaghị isi ọma gawere isi ọjọọ ama m isi gị beautiful nwanne m nwaanyị Grace ahụ aha nne mụrụ m nna ya na m eje ha egwu egwuregwu ọhịa nji kpọrọ gị aha nna ya ọwa aha nne mụrụ m ahịa wo Grace ya sị mkpụrụ obi ya nọkwara zuru ike na ndụkwa onye ọbụla ahịa Grace ana m ahụ ya n'anya karịa n'ihi ọwa aha nne mụrụ m nna ya nwanne m nwaanyị Grace udo dịrị gị nna Chingọziere m gị bọdụ ụba ya dịrị gị mma nna Chigọzie chefukwe gị Chigọzie nwanne m udo dịrị gị nna ya taa awụ ọfọlọ otu eji nkata dịka m kwuwere n'isi mbụ ọfọlọ otu abalị kpọmkwem anyị agbajuo n'afọ afọ ọjọọ a echefukwe m ọnwụ ka Uche ọnwụ ka Uche ichekerele m ihe m chefuru echefu ahụ agbara m okirikiri ọnwụ ka wụ ejile ụlọ amụrụ nne aha kpọọ ọnwụ ka aha ahụ pekpụ m ọnwụ ka wụ kpọmkwem ga-esi mụọ nne mụrụ m live ama m ebe ka eyiwe ọnwụ ka mana aha na-ameji egwuregwu ọnwụ ka wụ kpọmkwem aha nne mụrụ m ebe o chere ụwa na-ahụ na-asa anya wụcha mba ukwu ọcha mba Igbo ọ dịghị Joseph ma ọ Rebeka ọwa ọnwụ ka kpọmkwem ọwa aha ebe nne chi ọ na masị ya dịrị gị mma nwanne m ọnwụ ka Uche ya dịrị gị mma nna Chingọziere gị kpọmkwem echefukwe m nwukwu ọwụ ya nwa m ukwu ya dịrị gị mma ama m ewu heavy duty Chinga gọzie unu niile nna ya Remi asị m ya dịrị gị mma ụmụ Igbo ya dịrị unu mmebe ọbụla unu nọ nna Chingọziere m unu kpọmkwem ahara m timtas menụnụ dante tutu m agawala ihe achọrọ m ka m kpọkpọ ụmụ Igbo ndị ka m hụrụ ihu ha anya kelere m ihe n'ụdị pụrụ iche ihe anyị ana m asị ya dịrị gị mma nna Chingọziere m gị ana m asị ya dịrị unu mma ụmụ Chineke ọnọha Chijioke Chijioke Martins Chijioke m ga-enye gị oke gị aha nna ya ya dịrị gị mma nna ya ana m asị ya dịchara unu mma ụmụ Chineke Basilo Nwankwọ ana m asị ya dịrị gị mma nna ya dịrịcha unu mma nwanne m ana m asị Chineke Clement ya ọ ga-echefukwe m gị ana m asị ya dịrị unu mma nke ka nke ana m ekele Igbo ndị Igbo ụmụ Igbo ebe niile unu nọ ke ka nke ndị gara na my Facebook channel je subscribe ọrụ m ana m asị Chingọzie unu onweghị aha ọzọ ka Uche ịga na kọmputa gị nke ọbụla iri ya ọ na fonu gị iri ya Chief Eziokwu Ndụ nke mbụ ụwa dum ga-ahụ mmadụ atiri nwanne gị ebere nwanne gị aka ọkọkọwa anụ ọhịa ya gbakwuju ofu osisi ya kọwa mmadụ ya bekwere mmadụ ibi ya nna ekelechara m imerime mba ndị gara je subscribe ọrụ na ma YouTube channel ana m asị ya dịrị unu mma nna ihe ka unu otu unu ji mere m ụbọchị ka unu eluigwe mekwere unu ya nna rọfụtara unu onye gbara ọkpụrụkpụ gị nyere unu aka ya dịrị unu mma ụmụ Igbo arala m tim ọzọ taa unu amara na taa wụ 30th n'ala Mbaise ebe amụ m anọghị agachọ ahịa gbafee na 31st egwe ka anyị ebe anyị na anyị gara gwuri na 30 na-ekwe ka isi ya wụ gịnị ka m na-akọ abịala m ọzọ taa o nwere ụkpụrụkpụ ụka abụọ otu maọbụ abụọ m chọrọ ịkpọgburu ndị Igbo taa kee ka nke ga-ekwekwe ntị ahụrụ m ọkwa dị mkpa achọrọ m enwere m ọkwa dị mkpa ịhụna na 1st of January onye isi agha Komo Biafra wụ Maazị Nnamdi Kalụ ọ ga-egbu ụwa dum okwu ekwekwele ka chọọ ga-achọ ekwekwele ka chọọ ga-achọ
onye isi agha Tomo Biafra niile gbuo gburugburu ma onye Igbo onye ebe ọbụla ichiri ụwa ọsa ya ga-egbu ụmụ Igbo okwu ụmụ ụwa niile okwu ewuru ha ala nwafọ Biafra a ga-agwa gị okwu ụkwara ma ewughị a ga-akwa ịgwa gị okwu ebe ọbụla isi ehifekwala ụra oke ọwụ na otu afọlọtọ abalị n'abalị mbụ ya bịa gbagbo ụwa okwuleze unu amara na asị ya ebe niile lama ji ọhụụ nsị agwa unu si unu echefukwele Maazị Nnamdi Kanu saya gị ikwu okwu n'abalị mbụ n'ime afọ na-abịa abịa ya wụ 2021 ọ ga-ebe egwu ụmụ ụwa okwu ekwekwele ka achọ ọ ga-achọ echefukweme nwere nwanne m nwoke nkwere nkwawu nwanne m nwoke dị egwu ọ nọ na Ghana ọwụ injinia Joseph Wahia nwokorobịa ọrụ ya awụ echerụ ụlọ echerụ estate echerụ ihe ọbụla ị chọrọ ịrụ ịkpọghalị ya gbam ya bịa n'ọrụ ọrụ ihe ọbụla ọ na-akpọ ndị agha ya abịa ọwụghị ka eje chọọchị ofu adaghị ọ ya bịa ha ala gbam ihe niile wuhu o ji arụ ọrụ ezuole gbam arụ ọrụ gị ọrụ dịka jaki ka awụghị ka ị kpọrọ mmadụ ọrụ taa ọ gaghị ebe ekpu ya echi ọ gaghị ebịa ma ọ gwa ha sa ya jebere ala ya sa ya jee gbaa nkwụ ma ọ gwa ha sa ya ga ịgba nkwụ ya kwụsị oge ya arịagha ma ọ gwa ya si nne ya nwụọ ma a ga-akọrọ Maazị Joseph injinia Joseph ga-abịa arụ ọrụ gị ya na-akpụfughị oge ọ nọ na Ghana ka ịhụsị ụmụ Igbo agbagha mgbọ ihiri nne hụkwara ebe ọ nọ Ghana ebe a wee ebe ọ nọ na-achụ nta ego na-arụcha ihe niile hụ ọbụla na-arụ n'ụlọ ma ego plan ma ịrụ ala ma igwu ala hụ ọbụla awụ ihe gbasara ihe niile kpọm ịga na egbe agba Ghana ma wọl ị ga-ahụ ya ga-esoro ya nwanne gakwuji ya hụ ọbụla ị chọrọ ya emere ya nna ya eke ka nke ndị ụmụnna ndị a niile bọbụlụ n'ụnụ chọrọ ebe ịrụ hụ na-arụ n'ala Igbo ọwụ n'ala Awụsa ụja ndị unu nwanne ọwụ ndị ka ụjọ kpụghacha nọ n'ugwu Awụsa eji ọha eze Chineke ihe ihe nwere n'ugwu Awụsa ha anyị nwere n'ugwu Awụsa waile ndị chiga obodo anyị na-abịa Amerịka ha azụ ụlọ ha ga London ha eje mara ụlọ ha waile onye nọ n'ụlọ na-agwaghị so ebe ahụ bụ ote na wụ ebe nche taa enwere ebe nche enwere ebe nche iwe welu unu ma mkpọrọ aha gị ma akpọ ha gị biko ya ewutile gị ịnọna ya ewutile gị sa akpọ ha ma ma akpọ ha gị taa ga m ekpọ gị n'ụbọchị echi ọ mgbe m ga-emegide ekwurekwu arụ na isi njedebe agaghị m ekpọkpọ akwa gị nna ịgwa gị akwara m ụmụ Igbo hoo ha si hụ ọbụla ịla arụ edekwele ya hụ onye ọdọ edekwele obodo onye ọdọ edekwele China edekwele Japan edekwele America edekwele Canada edekwele dee ya made na lala aha gị ahụ dee ya dee line gị kụpagharị ụmụ ụwa n'afọ anya gị ịhụnala unu zụghacha unu rụghacha ihe ndị arụgha ma na Aba ma na Ọnịcha ma na Enugu ma na Nnewi unu kwụsị na-edi ya ihe ndị emere na mba ọzọ dewe ya na sọ unu mere dị n'akara unu nga aha ka ekwe kụọ unu anụ na unu kwụsị ide ihe ndị ọzọ ekwuru m ya n'oge gara aga ọwụ ichekpere ụmụ Igbo n'ihi afọ anyị na-abawa afọ ọma unu anụ na enwekwara m ọzọ nji bata taa oge gara aga ekwuru m okwu gbasara ndị nchi a bịara ọhụụ Maazị Nnamdi Kanu kpọtara enwere otu onyonyo m nyọrọ n'abalị ole gara aga ebe apịa mmadụ ihe na-eji ya na onyonyo anyị na-eli ya na Facebook ga-ekwekwe ntị o egwe anyị ga-ekwuta anyị ji hụ ya nọ na ya dị ihe na-eme ịhụ na ndị nchi awụ ndị a Nnamdi Kanu pịrị aka ma gwakwa unu ọzọ biko asị m unu ana m arị unu were na ojii a jee mee na ya rụ ndị o kwesịrị iri aka ịhụ na ahụ ahụ chetene na ihe ndị amị na-eme ụmụ Igbo ụmụ onye ọbụla ejiri ihe na-apịa ya ọhe ndị mmadụ ji kpọọ ndị amị ụgwọ ọhe ji ihe kpọọ ndị polisi ụgwọ ọhe ji ihe kpọọ ndị niile wụ ndị a niile gbara anyị okirikiri ụgwọ n'ihi alaghị ahụ ndị mmadụ na-akparị ihe n'ihi eji ihe mgbọ eji ihe egbe
Ejihike. Equabage. You come on, get out there. Hey, sit down here. Hey, come on here. Hey, pull off your clothes. Oh, go to the dog gutter. Oh, and they are really handami and they became a intimidation. Get into Namunum Saya Quinquilla, Hanquilla Bemeha. Ehuna ya wuru mandi nchama rinande kalo grajeta ahuho pichaka kumune che kumu Igbo. Ka anyị gakwara na ewu nkịta arụkpụkpụ anya wara hinolu. Ka anyị gakwara ịkpawakwa agwa. Agwara m ha sị ha biko unu shia yara meseji ya. Unu pịa ya ka na shia ka ọ gazuo ụwa niile. Ka ọ garu na Maazị Nnamdi Kanu aka. Ka o ru Uche Mofa ka ọ wezokwa Uche Mofa ọ gawo ọkle mwasa ya gawo mozi mana ọwụ onye mmehie. Chief gị ya nna egweke anya dị oke akara akpa gara adịkwa nwa ọwụ. Enu na mmụta a ga-eji oke ihe eli chief na anụ na gịrị gakwere maga m ikwu he weju gịrị leme bekee ọla agba ya agba na nwanne gịrị leme mee ni ka ndị niile chịga ndị ukwu ihe na-arọ gbara ọkpụrụkpụ ka ihe ozi a jeziga na ozi a nye ndị a Maazị Nnamdi Kanu họfụra ivun'obi Kanu ji họfụta ndị a nwoke echekwa ụmụ Igbo n'agbanyeghị chekwa na ụmụ Igbo ka unu ghara ịwụ nkịta tara ọkpụkpụ anya wara unu n'olu ka unu ghara ịwụ ndị ga-aga bịa ebe mere eberi ala unu na-evuri oke egbe na-akpagharị ebe agbagha nkwụ nwaanyị unu anyafe ya lazị na-agagharị ebe onye ka eji mmadụ ụgwọ narị abịakpọ unu na-eje kpawa ụgwọ onye ka edowa ala abịakpọ unu na-eje nọ n'arụ ụlọ enyi ọkụ nwa awụdịghị ihe Nnamdi Kanu evu n'obi ọwụghị ihu ọkwa unu ihu na egbe ndị a m hụrụ n'uji chaghacha ọbara chọgo onye a na-aghara ga-ekwekwe ntị unu ejikwelie elu ụmụ Igbo ji ekwugbuwe bikoni ịhụnahụ ọbụla mekọrọ unu na ndị Igbo unu were amamihe gaje so onye unu ejikwele anya ya n'ụwa niile gaa na Jesu unu agbagbukwele nwafọ Igbo bikoni ụmụ Igbo egbugbeala ha ahụ unu anọ na bikoni ihe m na-arịọ arịrịọ ndị isi ndị nche a ahọrọ ahụ nkwe na-ekwu ya wụ n'ihi ka onyonyo ya m hụrụ achọrọ m ipu uli ya na my system ibi izu ụlọ ya n'ihi ama m ọtụtụ ahụ ọnụ ya achọrọ m ọnọ nga elere m ya sevuo ya mgbe m hụrụ ya anya mere akwa agbara m ka ọ gabe ndị asụ unu cheweni chekwa na ụmụ nwaanyị anyị ndị a ha eme akpọsa ahụ kwụla ime ọhịa aga n'ọrụ anyị adịkwaghị ndị na-arụ ọrụ achịrị efi arụ ndị Anambra achịbatacha ya n'usekwu nne m kụọ ọka adịkwaghị ka ọla aghọrọ nwunye dede m kụọ ọka adịkwaghị ka ọla aghọrọ ji anyị kọrọ aka adịkwaghị ka anyị na-eri ụmụ Mbaise chụfụ ha ndị gọvanọ ya akọmpaseti ndị chụfụrụ ndị tara anyị ihe niile anyị kụrụ ubi ma sa anyị gbara aka ọwụ ndị nchere Sunday Kalu kweke ha ya ga ụgwọ na-eme ya chiwe ike ha afra bịa ndị ụmụ Igbo protect anyị ọ gaghị awụkwu ụmụ ebe iji lewe ndị Igbo eleghị anya unu nọchi nọrọ na road block unu anawa ndị mmadụ ego akwa ndị mmadụ Chineke ekwekwele n'ihu ọjọọ ya ghọkwa n'otu akpa otu ego ya ghọkwa na ihu ọha niile akawakwa unu alaghachikwa na ha ndị polisi mere unu alaghachikwa na ha ndị soja mere gosikwana na akwụkwọ nsọ si mmadụ gosi agwa na ha gosiri nchegharị ya wuru na unu si na Biafra ga-ewu obodo ihe ọbụla ọwụ mara mma unu kpakwa na agwa wefụkwana na politiki ya ndị ọzọ mere ha aghụghọ ndị a ụmụ ihe rụrụ ndị a eleghị anya enye gị 10,000 na-ahụbila mgbugbo ga-ele nwanne gị kpọfụ ya kugbuo ya ole ka ejikwe na eke ụmụ Igbo bikoni ahụbụla m gwa ndị nche achọfụrụ ndị a bi n'ime ọhịa ji anya ihe isi mbụ m hụrụ na nwoke m hụrụ afọ ahịwa m na agaraghị jee elu ụmụ Igbo pịawa ahịhịa gbawa ha ọtọ n'ezighị bikoni
ikpere m eruolela ala unu emekwele ha ọdọ mee ka ndị aghọta biko ha emekwele ụdị ka ọdọ biko ne ha awụ ewu unu anụ na ha kpọrọ EndSARS ọ dị ihe kwesị EndSARS egbe anyị ga-ekwe na ya ha anyị kwekwu ya wụ biko ne ụmụ Igbo ka ọ gara lewe nyiro ghara iweta ihe ọ ga-eji bịa busawa n'agha unu amara na ha kwesị EndSARS unu che na SARS fụta ha ọrụ ha dị onye anaghị esachi fon ya ọdụ onye anaghị apịa ahụ ọ dịkwara onye anaghị evuru ihe hụghị macha mma gbaa pefim dị mma ha eleghị anya mee gị adịmaghị ga agafe iche na ndị mmadụ ga-ese EndSARS unu ma ha kwesị EndSARS ha kwesị EndSARS wụ na ka ndị otu eji ha ele ndị mmadụ emewe intimidate akụwa ndị mmadụ agbagbuo ndị mmadụ amolest ndị mmadụ si biko ọ karịala nị ọ karịala nị ọ karịala nị ha ekwerezie ya si mba ka ele SARS mee ya gịrị agbachi ụzọ SARS so gịnị ka m na-akọwa ụmụ Igbo biko nị elewedara anyị amụtakwu adịbele ndị m hụrụ apịawa ha emewo adịbela ndị amụtakwu ha egbuwerele ọgwụkwa iji nọrọ chere aga m esọwụ ihu dike ji anyụ mma nkọ ọgwụkwa ka ndị a chere nọrọ na njikere enwe ihe mere na ha bịa la ụmụ ndị kele adịghị ike bịa kpuchite ihe bịa ka a ghara igbu ha biko kwenụ unu ejikwe n'ike nyere unu na ewere ụmụnne unu mụnwe ike unu ejikwe naanị ndị nọ n'Owerri amụ ike unu ejikwe na ndị nọ n'Aba unu ejikwe na ndị nọ n'Ọnịcha unu ejikwe na ndị nọ na Obi Igbo unu ahụ na oke egbufuru ha biko unu ejikwe na ndị amụ ike ndị atala ahụhụ unu ma hem ji awụ m civil defense before am hapụrụ sadịkwa ike mgbe m hụrụ he na ha emeghere ka o ruo unu anya wụ na ma o echirile ihe ọbụla awụ m otu n'ime ndị a maara n'ime ya mana ana m arịọ unu arịọrọ m Igbo biko na mee olee otu ị ga-eji lee onye tara ahụhụ tetara ahụhụ na-emeghiri ya ọhe m ji ana amachi iji anya ahụ ha ndị uwe ojii anyị emeghe ma ndị kọstọm anyị ma ndị a niile achọ ana amachi iji anya ahụ hụ gee ntị akwụla ebe ya mbụ na ụmụazụ Jizọs unu amara na adịghị 12 ọ dị mmadụ ole na ole ga-ahụ anụ ụmụ Jizọs hafụ na ma ọsabụ ma ọwụ hesabụ otu onye pastọ nna m ukwu reverend ọ sị na ma ọ bụla ile meje ihe ma inwe ha ndị ga-eme opose ma inwe ha atak mara sị ha ahụ echigilebe Chineke ọnọbịa laghachi azụ je jụọ Chineke ese laghachi azụ je jụọ Chineke ese nwanne Ifeanyị nwanne ha awa asụsụ Mbaise nna ya ọwa asụsụ Mbaise ihe ndị eji asụ akwụkwana m onye Mbaise ịhụrụ asụsụ ke ndị Mbaise a nwanne m onwe ya ka ị nwee ike aghọta ọtụtụ okwu ana m asụ Anambra ana m asụ Ngwa ana m asụ Owerri ana m asụ hụ ọbụla wụ asụsụ Igbo mana ana m achọ ka wee ghọta na Mbaise nwoke mba ya wụrụ m echi efu agbawa okwu ga-asụ ọka ahụ ị chọrọ ịsụ ịhụ na nga m nọwa asụsụ ndị Igbo ke Mbaise anyị ihe ndị ji asụ n'iwe wele gị ife ya dịrị gị mma ya wụ na ụmụazụ Jizọs adịghị 12 apostles ị ga-enweta Pita nga nwoke akpa obi iwe wee ya achafụ mmadụ ntị onye iwe ọkụ ọ ga-akwa idinai ka ọ dịghị n'echiche ọ ga-akọ ọtụ gị ntị ọ ga-edinai unu anụna ya wụ Pita ya gbufu gị ntị oge rukwe ya ga ọsọ wụghị ya wọchị Uche Mofọ nọ na redio Biafra n'ihu mmesogiri ya chụọ ndị ọ chụrụ achụla ọrụ gbuo ọ ghọọla dịsa ma kwụsịkwa ka ahụ ebe a anyị ga-ekwu otu anyị ji enwe mmadụ anaghị emegharị anya anyị ji ekwu otu ahụ anyị hụrụ ya oke ị ga-enweta Judas awụ onye ghọta na gaa akwụkwọ nsọ je gụọ ya Judas bụ onye oji ego ụmụ ndị na-eso azụ Kraịst onye isi 419
hụrụ na ejiri Jizọs ya agba ejiri ya agba ya sị ha opportunity iji egwu wayo ya gakwujekwe ka eje jiri Jizọs ọmarịsị oge akara aka ezuola aka akpara ya chọm mi ononole no to Jizọs ị ga-enweta Thomas Maazị Thomas kpachara ahụhụ ịla Jizọs na-agagharị Jizọs na-agwa ya ihe mparabụl na-asụrụ ya na lekwekwu gadile ya ekwecha ngwa Jizọs mere apịa ya sọwa achọwụ eziokwu ma ya adịghị kpakpa aka ndị a niile ị ga-enweta ihe n'otu ọkwanụ ndị a niile ihe ga-enye obi isi ike ma ọ bụla imewe ga akwụrụ ihe mkpe na-agwa ya ka ị gara sị sabụ emewe iche na iche wee mewe referendum Biafra iche somebody leg vote yes or he fueled onye ọbụla nwere the entitled choose ha chọrọ ime no onye ọbụla nwere ike sị na adịkwaghị eme ya na do Biafra na ya ga-chọrọ ịlaghachi je wuru Nigeria enwere onye ga-esa ya chọrọ ịnọwa n'ala Awụsa enwere ndị ga-saịn si ahafụghị n'ala Awụsa wee bekara ha mma ka ọ gara ala ịdịgịla obi na ahụ ọbụla ga-esi ọwụ ụgha ka unu ghara na-aghọtaghị na iche biko n'onwe ewu iche na ndị gọvanọ nwere ihe nwere ike ime ndị gọvanọ ha enwe ike kwenye sa ahụ chọrọ Biafra ala igwu egwuregwu ya just playing some mmadụ dịka Dave Umahi chọghị iwu president ga-agwa ya si Biafra ala ị na-egwu egwuregwu okezi ikpeazụ ya wụda na ọ gaji ewu senetọ ga-agwa ya si Biafra ala you are joking ọjọ ụzọ kalọ na hope ụzọ dị mma agwa n'uwe senetọ already ga-agwa ya sị ama mụnụ adịghị aka ya ndị alile senetọs anyị hafụkwa abara ibe ihe ndị alile wụ politiks onwe ndị alile nwee ike ikpe si Biafra la unu ma ha ji gaghị ime ikpeghe ule ndị avụghe ụlọtụ ji ya wụrụ gị ga-esi Biafra la common sense ka unu gara na-abịa unu na-abịa n'elu sabo gị nwa kwuo sabo ugbu iche somarule ma ole ga-eba nga Nnamdi Kanu bara evi ya akpa ego vi ya esteti vi ya oil well vi ya ihe niile ya sị mba iche enye gị agba enye ọkụ ga-agba ọsọ anyị jekwa eziokwe nọ na egwu anyị jekwu otu anyị hụrụ ya wụ enwe onye m hụberele wesabụ onye ọbụla na-eme ihe mmụọ ya nyere ya ọ dịghịla aka wụ idefend ihe ikwenyere ya wụ ka onye ọbụla gara sị onye Awụsa dotu iji mee nzukọ na ihe niile nọ n'ala Igbo gị kwenye Biafra ala mmadụ ihe imere enwere ndị ehi ahụ ha ga ahụ chebeghị aka ha beghị ya nga ọdọ enwere ndị ga-enara gị ego ha iru na fumbutu ha dị ya void akwụkwọ ahụ hụ ya ọ gaghị ọ gakwanaghị ewu mba ọwa ịmaghị ka ọ dị unu n'echiche mma nwere otu ndị anyị na-eji aghọtakwa okwu ahụ unu chesi ihe niile akweghị Nnamdi Kanu is another service chesi ha nchawu inye ha akwụkwọ gbose ha ebighị aka mara ebe Biafra gị na ichesi ọtụtụ ihe ga ikwe ọtụtụ ga-asị mba lehegere ndị chọọ kọntraktị alaghị nwere ndị ka erighị egbuo ndị ka program na onye ma ikpe echila nwanne echi irihe ndị ka onye ka ihe iche gị ka ọ bụ ka ha wuru multi-billionaire ga-esi ha ikwe ewu Biafra bịa ha nwa n'onwe ha gbarala aka ha bịa ga-aga na na-akpụrụ ha agwa ha lekwutu esheme ndị anyị nwere ka ha si eche ejụọla onwe gị ihe gbasara Donald Trump ha ejila ojii okwu ya ji beghala ụlọlọ ejụọla ya onwe gị Donald Trump mere kampen tutu ya baa ọchịchị saya ga ịrụ wọlụ aya gị ime ka kapital Israel ka ọ wụrụ na ya recognize ya na Jerusalem ọsa ya ga-ekpọghachi ndị agha ha niile Donald Trump mechara ihe ndị a chitelelu ruru ala mefere ke ndị ọlekwe ha na nkwa ejụọla onwe gị ihe jilekwe ha sị ọ gaghị nọ ya ebe ụlọ jụọ ya onwe gị mana Bush ndị niile Obama ndị kwechara nkwa niile ihe ndị a niile adịghị ka emere ya adị ma ndị ma achịzukwere ha ke mana onye ka emere eme asị ya nọ ka echiche gị na-arụ ọrụ ya wụ gịnị ka m na-akọwa ndị a niile monopịagha elu monopịagha ala monopịagha ma onye ka ehikwa ihe dị otu ọ ga iji nọ n'ọgbọ ụwa ga ahụ ya ghọkwa sabụ n'ụkaga ya wụ ada onye ka ewuberele sabụla ihu m ihe m wee ke m gwụ Nnamdi Kanu otu ndị mmadụ ji ekpo ya aha ha ya ekwekwele ka ahụ ahụ ndị mmadụ kara wuru ha mere
ya kwekwele kwe labanye ngotu ọbụla ọwụ ya ekwekwele ka ahụ alile Nnamdi Kanu mekwere Nnamdi Kanu mekwere Nnamdi Kanu mekwere ka ọ adị last ka ọ wụrụ na ọwụkwa gị hụ mere ọ webe ahụ webe oyi ju gara arụ ya wụrụ ma n'ikpeazụ emecha ya wụrụ ha o mere nwanne mara na sọsọ ọgada agba agba ọhịm leji agwa ya si ya lejikwa anya wụrụ ya ọkịrị onye asị ya nwụọ 2020 ya nwụọ hụ ọjọọ ga-ebịa ya wụrụ m ya kpacha ahụhụ ala ile maka nne ya maka nna ya ma ezinụlọ ha ma ya nwa na ezinụlọ ka ya he niile gwogwo ma ndị gburugburu ma ndị dị ndụ ma ndị nọ na mkpọrọ ma ndị n'ikpeazụ ya wụrụ zero onye mara na sọsọ ga-ịgba anyị ji ekwu otu anyị hụrụ ada onye wụpụrụ ele sabụ unu wefuni n'ọsabụ onye gbule nwafọ Igbo onye apịakwala na nwafọ Igbo ha ekwe ke ndị awụghị ọwụ lee na ndị ọjọọ unu ekwele ka ndị ala emebi ihe ọwụ he m ghọrọ unu wuru na onye nche nwanne unu biko onye gbule nwanne ya ọwa arịrịọ m nye ndị Igbo nye ndị nche nye onye ọbụla ọwụ unu anakwala aka azụ ọwụ unu bịa hụ ndị mmadụ na unu anara ha ego unu obi unu epoto unu vu egbe ga-ekwekwe na ntị unu kpawakwa agwụta ndị mmadụ gakwa bịa gbuo kọtọwakwa Nnamdi Kanu si hụ nne ya unu aghọkwala dịka ndị kembụ arịrịọ ha m narị unu here na nwa nkịta unu n'aka bikoni ka ahụ ekwurekwu ghara ime bikoni udo dịrị unu nke ọzọ m na-aghaghị ịrọta aka gbuo owu na ahụ gbasara unu amanasa afọ na-agwụ echi ọtụtụ ga-ahafụ ebe a nọghị taa alawa ọtụtụ alakwala ala ọtụtụ gakwa ịlala isi ụtụtụ ndị chọrọ ịnọ n'ezinụlọ ha gbaa New Year gee ntị enwere ihe dị mkpa gee ntị ekwuru m ya n'oge gara aga tutu agbawa Krismas si ịmara sị maghị moto anya emekwele nganga ka o isi oyo ndị ụwa saghị ma agba ma ọ ta ị gara je zụrụ moto ọhụụ ga-evuri ya ala alọta aka echibele gị ike ga-evuri ya ala agba highway ị maghị otu ala eji agba highway n'ụzọ ọnwụ na ndụ gele aṅụji obi gị ewu ka ije isi ndị nọ n'ụlọ sa ga-azọla moto afọkwana n'ụzọ ya kutum eleghị anya ga nwụọ ọ ga-adịrị ndụ eleghị anya moto ahụ agaghị aladu dịka enwere nwanne anyị nwoke m hụrụ onyonyo ya nwere ihe mberede okporo ụzọ mgbe anyị na ezinụlọ ya so n'ala je ya esi n'elu makara bịa wụọla ala tom onye ka ọzọ sila eme marriage na afọ na abalị ole n'afọ na-abịa ụmụ ya na ha niile fọchiri ha nwokorobịa beghị akwa ya ịnị moto ya ladughada ya ebewe akwa mgbe m na-ege vidio ahụ ọ gbara mmanya mmiri nụmahụ ji gba mmanya mmiri onye dị ndụ onye lụchara ọgụ gba ọsọ lọhụ ọ ga-elu ọdọ mana onye nwụrụ anwụ ọnga ka ya gwụrụ gee ntị na-agba highway ịzọ moto ọhụụ pịa onye ọzọ moto a ya nyara gị n'ihi o nwere otu obi galeji eme gị polina tutu ga-eme ịmaghị ihe ị mere garị rafụ ka ọzọ awụrụ ịmara na ike gwụrụ gị anyakwala moto ịgbaje from shi Lagos na-alajo East anyị biko ịmara na ọ naanị gị anya na moto a kpọrọ onye ọzọ aka siri ike nwere ike ịnya ma ya ụra akpụwa gị ị nwere ike ịnyagide moto ụra akpụwa gị ya kwanere ma adịghị onye kpọ biko ịlawa were mmiri gbaa gbara mmiri zuru mmiri dọwala ihu siti moto gị mgbe ọbụla ị nọ enwe otu anya ji mee gị ka ili ya one place were mmiri asacha ihu gị sacha ihu hichaa ya gaa imuvu moto gị he nkwe na-agwa ụmụ Igbo ha ụmụ Igbo dị eme lawa ije gaghị ladu ọ dị mma dịka ịla ala iji celebrate iji gilejiri ụlọ gị ṅụrị na New Year ga-aladukwene n'udo gị lọwakwa alọwa ga-alọhụ n'udo ịnụna ọwụ ndụmọdụ m na-enye ịlawa ma ada onye gele ịhụrụ gele ya ga-eso ya anya na moto ala ihe aka echibele gị ike ịgba highway biko zuru mmiri dọwala ihu moto gị mgbe ọbụla ịgbagidere nwa otu anya ji gba akpụgharịwa gị mmadụ na-anọ na stadị n'ụra anụwa ya he ngwa gị hwe mma o nwere ehi m shi ala Mbaise mụrụ m na-agaje Bini mena enyi m nwoke oso
enyi nwoke a amaghịchaga ịnya moto ukwu mụọ akwụ ya nọrọ n'ihu moto anyị na-akụ n'ụzọ o nwere nga anyị nyagidere nwa bende nke ọ na m sime bend ya like this ya dịka onye mmụọ ya fụrụ afụ ma aghọtlahu starin ma pak ya etiwe anya etiwe ya ugere o nwere mgbe na-anyagide moto bren ya afụọ gị na mmadụ nọkwa mmụọ gafọ ga-echere ihe ọzọ gawa ọhịa na-eji akpata ihe mberede okporo ụzọ ka ị ghara na iche na ọnwụ nne gị mere gị nna gị mere gị ọtụtụ ihe ndị ọwụ ndị adị ndị meghị ya mmadụ nke mbụ agba fele karịa oke ị kwesịrị ịgba agbala 100 ma ịgba ha 100 ga mba anyachala 100 ahụ ndị bekee na-adịghị agbafe ya ịma ihe ga-eme ebe ahụ edere 80 nwanne gbawe ya 70 laa n'udo ma aka kwere gị enyi ya enyi oke ebe ahụ edere 90 nwanne gbawe ya 80 ma aka kwere ịnya gị ọwụ na ịhụra 80 ịhụra 100 gị la faya moto gwowowowowo ole mgbe echere moto gị aka eshibile gị ike ụra akpụgha gị ọ mizik itiri na moto nọ na-eme eke noizi ohe niile ugwu ngwongwo mmụọ gị wụ hai dị tenshọn dị hai ịchọrọ ka egbedu ngwa ngwa ije ndị ụlọ gị sagazụọla moto enyi oke ị nwere ike gaghị ladu arịrịọ m na-arịọ unu bikone anya wuru na ọkịrị unu aṅụ na mmanya aṅụ na ha na-aṅụ aṅụ were na mkpụrụ anya unu na-abụ n'anya moto dịka unu na-ala ebe dị iche iche gbasara new year ka unu nwee ike ladulu udo nna n'ihi onye nwụrụ onye gbakerela ọrịa nwe ya ọgbakebele arịrịọ m na-arịọ ndị Igbo bikone ndị Igbo mba ukwu unu na-ala ana m ekpekpere si n'ụlado n'udo unu na-anya ụgbọala unu nye anya na otu kwesịrị siriri werere ebe unu agbala oke otu iji nye moto gị ọkụ otu o ji agba otu iji nye ya ọkụ otu o ji agba ịgbawa 80 moto ahụ enweghị ike iji aka ya bịa ịgala 90 anaghị eme ya eme ga agbawa 50 moto gị enweghị ike iji speed ya balahụ gị si aga ga egbe ya 80 anaghị eme ya eme ọ gị nwa ụkwụ ga-ahụ ihe gị gba moto otu o ji agba ọsọ mee ka bren gị na-arụ ọrụ aṅụkwala mmanya ṅụfee ya oke aṅụkwala aṅụ ma ị nọrọ na starin ka bren gị kpakọ ọnụ ka ị ladụla udo ka ị were moto gị ahụ jeji ndị nwe gị kpọrọ draiva maka agaghị chi gị ike kpọrọ mmadụ ya kpọla gị ịnụ na udo dụrụ unu ndị Igbo ka aha gafeele o nwere ihe ọzọ m chọrọ ikpe ihe ọnụ tutu m agbapịa ọsọ na aka taa n'ihi na mara na-asọ ọtụtụ okwu adịghị n'ụka mgbede ihe m chọrọ ikwu n'ahụ na ihe gbasara gee ntị enwere ihe gaghị online ịhụ na ndị a anya ha dị ndị wayo a agwala m ha oge na my platform enwere ihe m tiri nga ahụ si mmere announcement si hụ na ndị a wụ ha bịa ha gwa unu si moto custom na-ere moto custom rewe akpa rice custom reghe ka agwala m so onye ọbụla nọ na my friendship list biko anwa na anwa ijikere m ya n'ihe ọwayo anwakwara anwa imema ịtagị m n'ihi ọwayo ịhụ na ịtagịla m jikerele ma ọ dị ihe m ji ya eme nchi ịzụ moto abụna na m ebe m ga-ije zụrụ ya ma chọọ iri akpa rice nwanne aga m eje zụtafuo ya nga ere gị ada onye anyị ukwu nwụ oke m ri ezuru nwanne unu ka ị ghara ala ịga gị ewe egbu oge gị ka eke nke nwere ọzọ wughị egbuo he nkwekwu ya ndị mmụọ ha na-echighị ike ndị wu chọrọ ịkpụta ivute ụkwa n'ukwu mkpaka ọ ndị nkwekwu ha ịhụ na ma ewuru onye na-evute ụkwa n'ukwu mkpaka ihe chọrọ wụ ka ready-made ịhụ na ego ije vuru ya eleghị anya ga-ele ka iji ga-elufuo ya gịnị ka m na-ekwu o nwere ka ihe bịa gbuo ihe ejikere gị sị gị laa gị hụ ewin ya n'eke gị hụ kpọwakwa onye a enyi oke hụ awa ụgha anwakwala anwa njụọ ahụ ekweshọn ha ma gwa ha sị ngwa were aka gị blọk onwe ha blọk ma chigbucha ọnwa n'ọchị ihe bịa kwuo ekwu ma jụọ ha sị oke ka m hụ gị ma nne onye wụ ha sị mba iwu ngwa kpọọ nọmba ngwa nye m achọrọ m ịhụ gị ihu na ihu ka anyị kwugodi ngwa ma ọ otu ahụ ngwa blọk onwe ha blọk ha gawara ha eje
ma gwakwa ha si kwụsị na ha ahụ ọjọọ. Enwere ndị na-akpọcha mkpọmala ye si data mhọwa ala ya ma chọfụla. Enwere ndị na-akọwara ma gba ha kwụsị na ihe ndị a. Enwere lot of opportunities ga-enye gị nri ga-awụrụ dimkpa karịa ihe ndị agha duru ọbara. Ma ndị ike na-agwa gị ese ego akaụntụ bankị gị he nkwa agwawa ụmụ Igbo ha awụ na-anaghị asị ya n'oyibo ka ndị Igbo anyị na-anụma ya anụma ka ha nwekwa ike mara ke ajili ume ka ọ ga-awụ na mgbe ọbụla ha eruru ya mere iri ya chọrọ ime ha ghọtasị aha nọ n'ọnụ ahụ mbụ ha agba ọsọ. Ekwele ka ego ụwa na-evu gị evu hụ ọbụla hụrụ wee ego ị ga ma ọ ga-aga were isi gị kwa ụgwọ ya. Ka ka nke jọkara uderela njụ ụmụ nwaanyị anyị ga-awụ ndị mkpegbu ha ama m ọtụtụ n'ime ha ụmụ nwaanyị ndị were onyonyo ụmụ nwaanyị jee ihe na Facebook ndị eji ya na-arịa ndị mmadụ arịrịa. Ọtụtụ n'ime ha ụkwụ ụmụ nwaanyị anyị. Olee otu nwa agbọghọbịa ga-eji lee nwoke deri ya hello gesi ya alo ha ọzọ ga-agịkwu ya gwa gị si ya gba ha Krismas na-agụ egbuoli ya afọ ya lee ọ dị ihe gịlị ya kpụ iwughị nwunye ya owughị enyi gị nwaanyị ọwụ nwanne gị nothing ọ dịkwa ọgwa ịghọtabekwe na onye ọwụ mana bụrụ onye ọwụ ya gwawa gị ka ego nna ha akarịwakwala nụ ọha m kwesị m afọ m evutere ya ụmụ Igbo biko na ha akarịwala na enweghị ụbọchị ọbụla m na-anaghị anataghị ozi nnata ozi ike agwụ ma ọ wụdịghị ndị enwere ụdị ndị anyị na-enyere aka ha awụ nwa agbọghọbịa ma nwa okorobịa ịhụ ya ọ gara nwa obere nwa ị ga-ahụ ya ma eriawarịrị ya na Facebook. Ndị Igbo ha werekwere n'otu a gawọsa agbakwala na ọ dịkwula onye na-eche echiche ma hụ ọ ga-ịrụ onye ọbụla gawa ịbịa ịrịawa ndị mmadụ arịrị ya na Facebook tutu ị na-ekwuola akụọla gị akaụntụ nọmba Chileke nwa afụdụla na ihu ọzọ ga-ekwene ntị nwa afụdụla na ihu ọdọ ọsọ agbadala na ụmụ Igbo onye ọbụla ha ekwere nwa nkịtị ya aka unu ahụ naanị ntị emebiela ihe niile. Ọ dịkwara onye ihere na-eme iri arịrịa ọ dịkwaghị onye ihere na-eme ya arịawa arịrịa onye ọbụla ga-awụ arịrịa nna achọ mee na-eme agwara gị data agwa gị chaji data akwụghịle m so ụmụ abiko na-eje chọọ naanị hụrụ na-arụ gee ntị afọ agwụwala ma ikpegbu mara ihe ga-eru ole ihe ga-eru next year ole ihe ga-ere ịgachala skuulu ọ dịghị ọrụ nwetewe ga-ewere fon ọrụ gị wụ na Facebook ịgba pepụl nọ n'ụwa niile sadịghị ihe ịrụ ya ọwe ma ịsadị ihe ịrụ ya tutu agawa skuulu ọwe ma ịsị Nigerian gọọmenti ada opportunity creatri adịghị ihe dịka gị etiri ihe na bren ihe mefuru ndụ ma nwụrụ anwụ dịghị gọọmenti n'aka ọ gị nwa gị kreti ọrụ gị ị mara na sị na azụ naanị ire gị na azụ friji ya danne m lọvụ hem adịghị ndụ larịrị ị ga-eji ya arụ ụlọ ị ga-eji agba moto ị ga-eji azụ ụmụ gị na skuul oruru gị anya na azụ friji ịmakwa oke population Nigeria ị ga-efura gị emegheri naanị pure water ire gị na paakị lee onwe gị lee mkpọkọrọ kọtes ndị a na mekọp ndị ichiche na-emechi ihu n'anya saghị aka otile bambam na-echesa dị ndị nwe ya lee nọnsensị ndị a wọchie ya ga evuru mmiri jee were pure water rewe ebe pepụl nọ ga chọrọ hụ ije afọ ndụ gị labịa eme nganga toro adịkwana ihe nọ gị laba ihu ndị lọta Krismas efe ya ihe na ahụ ọhụ chọrọ ka ihe ịmaghị maka ihe ma ọwụ the last one agara ahụ azụrụ ha kemgbe 2 years ago ihe na-akpata ihe chielọ ha afọfụrụ ya ịmaghị naanị ịhụ na wọchị agba ahụ ịmaghị ma wọchị ihe ma ọ nọ n'afọ 10 azụrụ ya ahụ mgbe ọbụla agbachara ha eji ezumakwa ya mgbe ọbụla na ha n'ụlọ ha arịwefụrụ ya ịnweghị idea ihe mere ịhụna m eyi ịhụna shuu ọma eyi ịmaghị ma shuu ahụ ma zụọla ya kemgbe afọ 3 gara aga jee zuma ya mgbe ọbụla ga-elu ụlọ jee chefuru akwa ya shine anya bren unu na-echedu na ihe dị mma ụmụ Igbo ihe niile awụchaghị ikpe gị biko na m kwekwu ihu ahụ achọrọ m ka ebe ụlọ anyị dị mma ma evu kidnapa wanye ukwu ma evu ya wanye ukwu ị na-agwa m na ndị mmadụ ịmakwa na ụnọma ha na-akpa akpụ loyi akpụ ka ala eji eri ịma na asọmbọdụ ịgara otu onye gara naanị je zụrụ akpa akpụ na-eshi na-evu ya vuru ya lojujucha ya evufuru ya n'ahịa ndị mara amara ya mara ya lechite ya ụtọ
iche sọ gị ọ ga-ezu ike iche na ọ ga-ezu ike ndị mmadụ chọrọ ha na heri gawuru nwoke ị nweghị ike ije mara sị nwere ike ịrụ lebra ị maghị sị nwere ike ịga ga-eje ma ụtala eji akpụ isi ị maghị sị ga-eje mara ụtala eji arụ evu simenti rụọ ya aka gị ntere ị nweghị ike ichefu echiche si nwere ike ije mụọ ọrụ iji satifiketi but ị mara na sadị ọrụ iji enweta ndị onye gara skuulu ị mara na sị gacha ya dị bịa n'ala bekee ga-ahụ na masters degree gị PhD gị ọwụ na ị nwere ya mana ọwụ ihe ahụ ihe iji arụ ọrụ jụọ onye ọbụla ihe iji arụ ọrụ your profession ha ahụ ewu ihe specialized oke ahụ akwụghị ahụ mmadụ satifiketi ị ga-edowe ya n'ụlọ gị ha ha kwuo asị onye na-arụ ọrụ a lekwa ego ole a ga-akwụ ya ọha na-akwụ ya ọdụ ihe ọbụla ị nwere ị ga-edowe ya n'ụlọ gị ọwa ị gara jee mụta ahụ enyere onwe gị aka ndị ka anya mụta ya ha ebezi agaala m skuul agachala m agụchala m ole hizlad ọrụ nwere enyi oko create employment you can create it ebe ị gara skuul olekwana ihe gụra ya bụrụ ma ị nwere ike afụ na ị nwere ike iji 1 naira mekpe 2 naira olekwana ihe gụrụ ule ebe ị gara je ego ngwa ngwa ma ọ igwu wayo ọ wee na-esendịrị mmadụ nonsense text messages mee hack ha akaụntụ ma gaa hack eke bank ma fon ma WhatsApp ma Facebook nonsense ile megide ya ruole ị na-agala ụzọ ụjọ ladọ gị ị na-agala ụzọ obi gị na-ama jijiji onye ma enyi oko chọọ na mebara uru mme 2021 is Satan plan ya na amara m gị ma ide Jenụwarị emena ihe ọkụ ma ị chọrọ ịbara onwe gị uru emena ihe ọkụ agụrụla ndị ọzọ ego ndị ọzọ echiche ehi ụra na-achọ ha na ha ji afọ ndụ gị na-agụrụ ha ego nna ịhụkwara udefe ịhụkwara efe oyi ego ụlọọwụ nna ego enyi m ka ji chile ekele makwa oku ego nna chai nna ịhụkwara na wọchị ọgba nna ịhụkwara na ụdị isi ọlara nna ịhụkwara anyị glaasị oji nna ka awa ụwa Chineke ịhụkwara na moto ka efuo n'egbo na ụmụ anyị ga-akwa gansida gị nweji ego ụla ha awụhe imenwe ha alịa karịa gị agwụla ị chọrọ karịa gị dị ndụ enyi oko je chọọ ihe na-arụ taa ịma fọnichọ hụọwụ ịma ha na-akpọ fọnichọ ịmakwa ego ole ndị arụ ha ga ebe a na-eri ya ga amara plumbers eme ego ole erighị ehe go approach them ga amara inwe ike nyafuru mmadụ moto inwe ike gaje mụọ driver na ime mmụọ na eziokwu mmadụ ebinye gị moto gị cool down gakwa na ewu oke dara nketa dara ọkpụkpụ anya nwere ya n'olu eleghanye evi gị moto ahụ n'abalị labụ ka ị gakwaghị imere onye ahụ akaụntụ asị gị mere onye akaụntụ gị sị mba o ga-abịa cheki ego olile eme ma ikpikwerela akala kwụsị gala eme ị gakwaghị imefie gee ntị ndị Igbo ịhụna onye nọ na Naịjirịa agụ ugbo oyi onye ka ahụ wụ ụtụshi mịarụ ndị Owere onye ka ahụ mụmụ ga-enweghị patu ịmakwa ha na-eji emeghe population ịmoke population Nigeria ịmakwa oke nwe gaa na Lagos bụ oje gwọrụcha mmiri na gbeghe ya na kọntena vuru ya gagharịa gaa ahụ ndị mmadụ azụcha ya gbuo gaa na ndị mmadụ chọrọ ha na heri mana onye a ga-enọ na Lagos na-agwa gị sadị hụ ọrụ ya onye a ga-enọ na Lagos na-agwa gị ada otu ya ji akwụ ụgwọ ụlọ onye a nọrọ na Abuja ihe na-agwa gị sadị ihe nna agụ egbuoli ya nwụọ na agụ ị nweghị ike iweghara onwe gị ala chọọ ihe ga-arụ anya ga nọrọ n'elu ịhụ onye si ala bekee lọ ngwa ngwa hụrụ onye si gaa na nga anyị Chinekele ya ụmụ anya batawala o enwere onye nke m gara otu onye m gwara na ọ na-ere building materials na Fogbe na Foru ahịa azụ nwa okorobịa ịhụ shop ya ga agba ọla ịhụhụ onye arịghị ga agba ọla mana ma ihe mere ma gwa gị ịma na onye a nwere ihe ndị a niile trouser oyi zip ya adịghị mma zip trouser oyi adịghị mma ole mgbe gị kpọ ha mana ya ahụghị ahụ gị nwa lọhụrụ
zipu ke gị mechie ya kọndem onwe ya o mere ịkọndem onwe ya sadị ihe ahụ mana o ji onye a ji ego ma elecha ha sị hụ na ndị a n'ime onwe ha ihe ọjọọ enye oku nke ọbụla nọ lụọ onwe gị prezentị onwe gị kewụrụ human being brain gị na-arụ ọrụ ebe ọbụla nọ were ihe imeghe kpọrọ ọha ị ga-eriju afọ nwanne ndị na-ala bekee akpala ahụhụ ndị nọ ala bekee akpala ahụhụ ị gaa n'obodo Afrịka hụ otu ụmụ anyị na-ebe ahụ dị ọtụtụ even ọtụtụ amaghị otu eji ha ala ọtụtụ anaghị ehi ụra ha anaghị arụ before 5 o'clock ama anaghị ụzọ ahịa ọtụtụ ha kụwa hụ ọkịrịka ka ha ghara deceive unu akwa eme ọkịrịka achịkọcha ya na-akụ belụ lala gwangam ụmụ arụ ha enyi oke onye ọbụla kwuo eziokwu gee ya lọhụ mgbe ahụ gị nwa nọ n'ụlọ naanị kaadị phone call kaadị ị nwere ike iji 5,000 ma ikperewe ị nwere ike iji 10,000 ma ikperewe tutu ilereweli ya were ya kpọrọ ha gaa hụ ya ya ebe na-explode gịla nọ nga na-eke anyanwụ gị na elu anyanwụ gị n'elu ọkụkọ nkịta ọkụkọ lee krismas anyị maka ọkụkọ nke ndị mmadụ na-eri egbu rie ha ị nwee ike ịzụ mfe ọkụkọ bren ga-anọ ịzụ na ọkụkọ naanị ị ga-eji ebe 10 or 15,000 zụrụ ya ebe niile ejula ọkụkọ before ile eme na ire fụ ka aga zụrụ ọzọ gị were ya kpọrọ ha gịla eche onye na-egwude wayo kile chete ị ga-eri arịrịa na Facebook ọ karịala na kwụsị na ihu a lonowu ndị aka unu nọ na arịrịa Facebook a biko na gbanye ọnọkụ unu gaa wụkwana ezigbo nwaanyị nwanne ewu nwa agbọghọbịa gala gaa hụ nwoke gaa chatịa ya 1 minute ga-enye ya bil enyi oke ịdị serious na ndụ gị onye na-alụ gị ịdị chọsa gị onye ka iderele m iderele Demion iderele Okafọ iderele m he niile wụ ndị nọ na profaịlụ gị ga-edechara ha ihe I love you nyecha ha bil ha enye gị onye ga-elu gị ha mere ekwu akala tipa bụchepens ya kwana m chọrọ ịlụ dị enyi oko anya ruo oge ala ndị a bịa jere gị dị kemgbe ehi ga-ajụ emere gị hegere ndị a ị hụrụ bịa jere gị dị kemgbe ehi ga-ajụ ndị a emere gị hegere olee m ejili chọọ ha ị chọghị nga aka gị kpakpa ntịrị ị maghị si aka ajaja mere ọnụ manụ ha nkwekwue ha awọ karịala na ụmụ Igbo adịkwana onye m na-ahụ na-ekwu ha ibibi ikpu aghụghọ ọjọọ ụwa abatala ha mkpọrọ ya uchi ndị ala ọdọ mịarụ Baịbụl ọchị ndị ala ọdọ ndị Igbo anaghị eme ihere ọkụ ụmụ nwaanyị anyị anaghị eme ihere ọkụ ndị ka egbuo gawa aka m dụcha ihe itehala nga akpa ha ete nga agba ha ete nga agba ha ele mvụ aka ha mechia ya ọ dịkwaghị ike na-achọ ịkpado ha aka ịma ha gawo ha kparahala fonu ahụ gaa na Facebook ha enye onye ọbụla friendly request ndị mmadụ na-abịa a na-esendịrị unu a na-edere unu idegegere ọhụụ iji afọ ndụ nye gị taa ngị nye gị ọzọ echi onye ka ọzọ gị nye gị nwanne echi onye ka ọzọ gị nye gị na afọ ọzọ na-abịa abịa bren gị ọrụ akwa ọrụ chụta aka ọrụ jee mụọ naanị keeki ịmara na akara keeki mụnwa akara ịmara na akara ịmaara eme very well chi abụọla ụtụtụ ga-egecha akara gefe ụcha mmụọ ọbụla onye ọbụla fara nga ahụ ya hụ na akara gị wụkpọọ ịmara na sị gị ji ya gba moto bren gị ịmarakwala na naanị akara ire gị ezocha bins gị were ya kpọ onye ọbụla ma even ị ga-alọta dịla ụtụtụ nwanne echi n'ihi ụmụ nwoke anyị chọrọ onye dị presentable onye ma ahụ onye nwere nhụ vulu echiche ọ bụghị bịa hụ ị ga-enọ redimed moto ọma ọbụla moto wụba moto ụlọ gị nwakwana inwe ike nọ n'afịa you can do it arịrịọ m na-arịọ biko ụmụ Igbo wụ afọ agwụla ka ha mere n'afọ a ghara ime ọzọ n'afọ na-abịa abịa ndị Igbo si ha leje ekwe dowe agụ iyi la mmiri uhe fuo la mmiri asa agụ ije chọwa ya ekowekwe n'ụlọ achọwa ndị dị ogologo ya wụ gịnị ka m na-akọwa wụ na biko bi n'iko ụmụ Igbo ebe ọbụla ị nọ jisi ike Chineke ga-edonyere gị ịhụkwa na wụrụ onye ihu abụọ ikpeghe chọọchị ikpeghe ndị a niile ekpeghecha chọọchị ile ahụ ahụ ile ụda ahụ azawacha awụcha ha ahụ ụmụ Chineke ma n'ime ha awụghị ndị wayo
wayo ọjọọ karịa udebulila njọ. Ị mara na sị chere m agwa gị onye eria gị ego ya nye gị ya ha 419 onye na-amaghị ya ka ọ mara ya mgbe ị lere mmadụ na-amaghị onye ọ ga-esi nye gị ego onye a na-enye gị ego onye a na-enye gị ego iwewe gị ga blọkọ ya ọwụgịrị 419 stealing by tricks. Ya wụrụ ma ịmaghị na gaa mara sọ hụọwụ himgbe ha wayo gị gakwa gị lasụlire la chọọchị ka je kporo ala ịlagba Chineke egbe ịlagbe ya egbe nga akpa ga ekpigili igwe leligwe ụgha egbe anyị ga-ekwu otu anyị hụrụ ụmụnne anyị naghị ekpu eziokwu aka a na-ekwu ya live otu ahụ gwe ya mmadụ otu ahụ onye achịgharịa ya wụrụ ya onye a nọkwanara ya hụ rizọtụ ya. ịhụnagbuo ndị ka nwetaghị admishọn ọhụụ ma ị nweta ha admishọn gwakwa ndị nweghị sadika nwetaberele agakwala ga eje gwuo ha wayo lihe ọwụ nga ahụ ọjọọ walega ma ide ị nwetebela admishọn ga-eje gwa ndị nweghị ha ga-enweta na ejiela akwụkwọ falsify ya dọkụments wetere nne gị admishọn leta ha eji gbakeriala nye gị ego ga-ejila ehi achọ ụra na-ehi achọ jee bụ otu nzuzo tutu you know it ga aghọọla mafia tutu you know it ga gavuo mgbọ onye ọbụla kwuo ga agba ya agba ga-abaghị ndị otu izuru mmadụ n'ohi ga-ekwekwe ntị ọkwa ndụ gị nọ na nsogbu. Onwe na onye hụrụ ejirere ndị uwe ojii jire so mere ha dotu ole ndụmọdụ ọ na-enye ọwụ biko na ụmụnne ajọ ya ole ndụmọdụ ile-enye ndị ọzọ ya sị biko na anyị echegharịala sa ya mere ha ndụmọdụ ya biko na onye ọbụla etikwere na akara ha adị ndị na-ege okwu ikpeazụ ahụ onye ji ejila ekwu unu nụrụ hụrụ Evans nwanne anyị onye ka gbutere ego na mma unu ahụ na ole ndụmọdụ o nyere na-ege ndụmọdụ onye ọbụla ejidere n'ọnọdụ dị otu ụdị ndụmọdụ ọ na-enye atụtụ anaghị egi ama mma ndị anyị ma echiche ha ole ebe ọ nọ na Chineke ekwekwele na ihe ọjọọ n'ụwa Jizọs ka ndị anyị ole ebe unu na-egekwe ndụmọdụ onye ejidere na kidnapping unu na-ege ndụmọdụ okwu ndị uwe ojii mechaa ya interview ha jụọ sị ole ndụmọdụ ile enye ndị ọzọ ma jọnalist agakwa ha ikwu ya sị ndụmọdụ ha wụ aha echegharịala sa ahụ mere ha ka ndị ọzọ ghara isokwa eme ha adịghị uru dị ọwụ ụzọ ọjọọ ndị anyị ji ihe gị ka ahụ ege mba na agakwa ha eme eme. Ụmụnne m bikone onye achịghị akpị ya achịghị ya onye achịghị akpị ya achịghị ya afọ agwụdịlanị were ire gị gụọ eze gị ọnụ ji gba afọ 2020 lotu ji gaa ya akwụkwọ ahụ ekpụtara ego ole ndị a niile ndị sendwara ndị mmadụ na fonu ma everywhere ma kpọọ ka ma kpọọ nọmba aka kpọkwa rọbish ka inwere ego ole inwere ya kọs ọwụ bụ m ọnụ hụ inwere ya. Egere m otu onyonyo otu nwaanyị mere agaghị m akpọ ya aha nwaanyị a mere ha onyonyo a o nwekwana onye nọ Spain Italy Mintus either Italy or Spain ọwụ ebe ọ nọ mgbe ọ nọ n'ụlọ ọ na-ezu ihe ọkụkọ enwere ka ọtụtụ n'ime anya ahụ ọrụ onyonyo a ọ na-ezu ihe ọkụkọ ọ na-ewere utu ya ihe n'otili ọkụkọ ọ na-ezu ọkụkọ ndị mmadụ ya hụ okpu ya ekpuru kọmọn okpu ndị mmadụ ya ezuru ya gba ọsọ ọ gadụla ebe ahụ ha esiwere ike ọ gabegakwa unu ahụ na ahụ nkịta mere ma ọ dị ime na-eji eme ụmụ ya anaghị asa anya ngwa ngwa ụmụ okorobịa ụmụnne m ndị nwoke na ndị nwaanyị onye ejila aka ya lee akara aka Chineke nyere mebie ya onye mebile eme Chineke kwadoro gị ihe nọ na ya ị nweta ha anya n'afọ a ị ga-enweta ya n'afọ na-abịa abịa mana ị ga-agbalịrịrị chichi ike nwee ebumnobi dị elu dị high positive mind ị ga-awụ a very positive human being ọwụ ke mma ọbụla ochiche gị hụ ọjọọ adịghị gị iwe ka ọmụfụ hụ ọma ka obi gị wụrụ nnọọ ka ị garala iwe negative minded mma ọbụla positive ohe gala awụ mma ọbụla ị gala ahụchi ihe echiche gị enyi ọjọọ ga kansụl ọha enyi oke ụfọdụ na onye ahụ ezigbo enyi olee otu iji ma identify ndị enyi ndị ọjọọ ụwa ịhụna this man nọ na ala bekee kemgbe afọ ole ọ chite na nsogbu ke ọ gara ọrịa biko kpere m na ekpere ka m fụrala ime ya ịhụọ na nga o mere mbụ n'ihi gịrị
nkịta mere ma ọ dị ime leje eme ụmụ ya na-asa anya ngwa ngwa. Ya warịrịọ m narị unu biko na ụmụ Igbo ibe m, biko na ekpere m webe ọbụla ị nọ ka ọ dịrị gị na mma, hụ ọbụla ịkpara aka ya gaziere gị, mana agwọọlụ ibi ya ọrịa ji afụrụ ya ọnụ. Agwọọlụ ibi ya ọrịa ji afụrụ ya ọnụ. Enwere mkpebi n'ụwa gị, ekwekwala nwakị n'echiche gị na ma ọ dịghị mere ihe ọjọọ ị gaghị survive. Enwere ike enwere ndị mere ya ha enweghị ya, mana agụta na mkpịsịrị aka anyị awụghị otu. Enwere ndị na-aga ohi ha alụ ohu ha agba aka nwekwe negide gị isi ihe ahụ isi mbụ ahụ ị gara ijire gị. O nwere ndị ihe ịkpụ akwụkwọ gbuo kpaị ma a na-eru abalị labụ ha aka nchawa ha. Enwekwe na ndị tụrụli ya 10 years agalanakwa ha na bọjetị. Nwanne ka echiche gị mụrụ anya dịka azụ, mụrụ anya dịka azụ, ọ ga-eduru n'omume Igbo. Asị ụfọ ji fọ ụfọ mbara ala afọ, taa bụkwa n'ụka echi mbụ. Aga m akwụsị na nkeji ole ma ole na-abịa n'ihi ha sị na ọtụtụ okwu adịghị n'ụka mgbede. Ya wụ na ụbọchị ọzọkwa anyị na-ada ntị, mana obi ga-ede m ụtọ dịbiga m oke na ndị Igbo anyị ebe ọbụla anyị nọ n'ime afọ anyị ji ebe ha 2021 anyị agbanwe ụzọ ka ochie nwa ahụ gbanwere ya ka hụ ọzọ ma ikpe mere n'ụzọ ọdọ dị iche iche. Gaa wụkwuru onye na-emetụ ha aka wu ndị na-azụ ahịa. Enwere ndị kewu ise ndị ara ha ahịa jegbara gị ndị klari na-eje ntị ngwa ngwa iviri ha na ha agba ha ga-izu dịghị ohi. Ndị a niile nọchala chọọchị ka webụ chọọchị lakpụ m. Ndị a niile nọchala ime chọọchị kara aka. Ọtụtụ n'ime ha ijicha stika, ọtụtụ n'ime ha sụghala ire, ọtụtụ n'ime ha ịgbacha agbala aka, ọtụtụ n'ime ha iru ha laha ndị ha egwu oge wayo clear. Gịla ha na-akwụla fonu ha na-asị gị God bless you, oh chim gọzie gị nna, God will bless you. Ga-efe ilu ose gịla mmadụ mere enye okwu ma ahụ kpọrọ gị God bless you mụkwara anya dịka azụ ma ọ wụ ya oriele gị mugu. Ọwụle ya wụ ihe hụrụ adịghị contaminated. Bịarụ ndị bekee ya wụ na adịlaghị contaminated onye ọbụla gị, mana ọha iji na-ekwu okwu a na-eme ka eziokwu a na-agbafere ihe ka ndị mmadụ nwee ike ọ dịbele ihe oge agabele lọghachi azụ. You will get what you want. Chineke nọ na njikere gọzi gị mgbe ọbụla gị ke ka nke ma ishila ala obi gị nwee mkpebi ihe bara uru ivulu obi gị ime eluigwe adati m gọzie gị. Ịnọ na elefela anya ya ebebigila akwa oke. Ọwụ enyi na-edu ihe ndị mmadụ ama mana ekwele ịnụ na emere ihere ọkụ ka ịka nke emere ihere ọkụ. Ọ nwanne gị agwa gị ha ya wụrụ ma inwe ike ime ihere ọkụ ọzọ wee ka he nọ ndị mmadụ n'obi. Nne hụkwara he ndị ole ihe emeka ahụ ga-ekwu ma ha n'ụsa mere ha ka nna m ji elu nwoke ka onye ndụmata ama eje elu ya. Ole ha Agnes ga-egwa m ya n'ohe ka my friends ha hụsị m after m graduate ọ bụ dị mmadụ ka ha m nọrọ. Mana ị gaghị ijukwa ha Agnes ha ga-ekwu ma ị ga-enarị ego rie. Ị gakwaghị iju ha Agnes ha ga-ekwu ma ị ga-esazi o diri gị ego na akaụntụ gị mgbe ị sendịrị akaụntụ nọmba gị. Jụkwara ha Agnes ha ga-ekwu gị nacha onye ego n'ụdịwụ n'ọnọdụ wayo gị laga eji aga ụlọ ekpere niile, crying and fasting, sweeping of church premises, ebe ọbụla akpọrọ gị aga asị gị je ahịhịa gị akpa, asị gị je eme ka gị eme, asị gị je erụghị gị akala ala gị, asị gị ehikwela ụra n'ime abalị. This night ọ ga-awụ kpegide ya till tomorrow. This year anyị ga-ekpe ya 1 month. Gịlekpe ọ dịghị ihe na-ekpere n'ihi gịrị o mere nke onye vuru ivu mere sports sị ka ya taa ahụ ya gbachaa ọsọ ga ya lọghachila ahụ ya bịa rie timpo tiri nri ya bịa rie ọ gbaghị ọsọ ka ya reduzo ngwa ọ gbachara ọsọ ahụ lọhụ ihu nri ọ na-eri ya erie karịa mgbe ọ na-agba ha ọsọ o nwere ọ na-ata ahụ ọ gakwa ido otu ahụ.
Ume Igbo ya mara no manna aga m akwụsị ebe a na kịta ọkụkọ dụwacha dịka ha esi mee ya nwanna mpụpara agaghị efe ya n'ahụ nna biko ya ewutelu unu na ejichama Igbo awụ nwafọ Igbo nna akwana m onye Mbaise dịka m kwuru na mmalite ọkwana nwanne unu nwoke ochie ife eziokwu ndụ adịghị onye iro nwanne unu nwere anyị wu mmiri enweghị onye iro onye ọbụla nwere ike ikwu ihe ọbụla ọ ga-ekwulu ụwa mana ile ekwukwu oke dị mmenụ na ekwule ka ịrọgide mmadụ he ma ọkwara ịbịa ga-ewere obi kpọọ mmadụ ụgwọ biko ejichala aka ahụ ịnụna mee ka ha ọbụla ile eme kwụwa aka gị ọtọ ngwa kwụwara aka gị ọtọ Jehova ga-eza gị ekpere ngwa onye mewekwenisi ameghire gị eluigwe abịa weta Holy Ghost fire ke mma mme na na-akpọ mmụọ dị ndụ mma m na-ebe ekpere mekpere asị Holy Ghost fire ga-ahụ mmụọ ọsọ eweta ọkụ mgbe ahụ bịa buoro gị agha ya ụmụnne ya dụrụ na mma nna Chibọrọ afọ abụọla nkwọ n'oge na-adịghị anya ọ ga-awụ New Year ya wasị m ya dịkwara unu mma ha kwa mebara ọzọ menụ na-ada ntị anyị asị afọ ochie bye na ya wụ tutu oge ahụ eru aghaghị m esi unu ka Chibọọ nọ nna tabụ okechi mbụ na ọ nke ọma biko echefukwele share meseji ya echefukwele biko pịa ya bọtụnụ share ya biko echefukwele ịga je subscribe ọrụ nwanne unu Chief Eziokwu Ndụ nke mbụ na my YouTube channel tutu ruo oge echi ana m asị ya dụnụ ma nna echefukwele na Maazị Kalu ga-anọ online na 1st of January 2021 ndewone kachibone